Igbo ekene m unu, Igbo mma mmanụ. Ekene m ọra na eze, si nke echi ya zere. Ọkwụ na-afụgo mkpụrụ afa m gosiri unu. Kedu ihe ọ na-ekwu? Ọ na-ekwu okwu, o nwere onye ọ na-agwa okwu. N'ọzọ onye ahụ ọ na-agwa okwu iji wee kpọrọ ihe ma jebe ije dị n'ihe. Ihe anyị bịakwa n'ụwa bụ ka anyị mee ka ọ dịrị anyị mma, maka na ọ dịrị mmụọ anyị mma, ọ dịgoro anyị mma. Ọ mmụọ ka anyị ga-ebu ụzọ mezi, ọ wee dịrị anyị mma. Mkpụrụ afọ ahụ na-ekwu sị gịnị? Ọbara ijite. Ọ sị gị ọbara ijite. Ihe a bụ asụsụ afa. Ọbara ijite na-ekwu okwu a. Ijite atụrụkpa. Ọbara ijite na-ekwu ijite atụrụkpa. Atụrụkpa ọbara, ọbara atụrụkpa, ọbara na mbụ, ijite ọbara. Kedu ihe ọ na-ekwu? Ọ sị na agwụ na-atakwunyere gị okwu, n'ọkwanụ ka obi wee sie gị ike. Ya mere anyị ji wee na-abara gị mba. Gị nekwanụ na ihe a na-ekwu na ọ bụrụ ihe a na-ezo ezo, na o doro anya oghe oghe, nke nwa na onwe gị jikwa anya gị fụ ya. N'ọka okwu sie gị ike na ana ka anyị na-ekwu. Agwụ na-ekwu sị na ya na-atakwunyere gị okwu. Kedu onye agwụ na-agwa ihe a? Ọgụ nwa ka ọ na-agwa. Ị ga-atụle onwe gị, nene n'ime onwe gị, ma na gị na mmụọ be nna gị adịkwa na mma ọfụma. Agwụ wee na-asị gị na ya na-atakwunyere gị okwu. Okwu ya na-atakwunyere gị abụghị n'okwu ọ na-agwa ọra, n'ọgụ nwa ka ọ na-agwa ya bụ okwu. N'ọka obi wee sie gị ike, maka na ọ ma na ihe ahụ ị na-eme na obi esighị gị ike. Njem ahụ ị na-eje, obi esighị gị ike. Biznes ahụ ị na-eme, obi esighị gị ike. Ya mere ha ji wee na-abara gị mba. Ọ bụ ọsọ nsọ na mmụọ na-abara gị mba, na ọ na-ewepụtakwu ugwu n'etiti ndị mmadụ, nke mee na onye tụba ha anya na ọ ga-abara gị mba ga-abara gị mba. Ọ sị na ọ gịnị? Ka okwu wee sie gị ike n'ala, maka na onye jiri okwu ya na-abụ kwudo, ọ kwudosie ike. Ọ na-ekwu okwu ya na-ada gbowam gbowam. Ọkụkọ ka a na-asị na o jee ebe ọma ha o wenye ofu ụkwụ elu, ka ị were ụkwụ gị na-abụ wee kwudo. Nọ ya ka agwụ ji akpọ gị. Marụ mmụọ na-akpọ gị be nna gị. Ọ ihe afọ a na-agwa gị. Marụ mmụọ na-akpọ gị be nna gị. Agwụ na-akpọ gị. Ọ bụ agwụ na-akpọ gị ka ọ bụ arụsị dị be nna gị? Ka ị dozie ya, ka ijee ka gị na ya bụrụ nwanne, ka gị na ya mebe nwanne, ka gị na ya dị na mma, ka o jebere gị ije, ka obi wee sie gị ike, ka ụkwụ wee sie gị ike, ka ihe ọma wee mebere. Ekenekwa m unu, ụmụ Igbo.